Igbo ndị ọma, ekele m unu. Ana m anabatakwa unu n'akụkọ ụwa nke abalị a, bụkwa nke na-abịara unu site n'isi mbido telivishọn. Aha m bụ Nwada Chika Iro, ọ bụ m ji akụkọ ụwa nke abalị a. Dịka mba Germany bidoro asọmpi nke Bundesliga ọzọ, otu egwu bọọlụ Borussia Dortmund ekweghị ekwe dịka ha ji ọkpụ goolu 4-1 were merie otu egwu bọọlụ Schalke. Ọ bụ Haaland sonyere goolu nke mbụ na nkeji 29 ebidoro akụmbọọlụ ahụ. Ka a na-ekwu nke a na-ekwu, oche goolu ndị Schalke mere mgbanwe were nye Rafael Guerreiro bọọlụ, bụkwa nke o ji mezuo ya ọkpụ goolu 2. Thorgan Hazard gosikwara na bọọlụ dị ya n'ọbara dịka o nyere goolu na nkeji 48 dịka ebidochara agba nke abụọ nke asọmpi ahụ. Guerreiro ka chịkwa ọkụ dịka ọ na-egbughị oge mezuo ya goolu 4 na nkeji 63 ebidoro ya bụ asọmpi. Nke a mere ya goolu 2 nwa amadi ya sonyere. N'otu aka ahụ, ndị nchịkọta egwuregwu bọọlụ na English Premier League adọọla ndị ọgba bọọlụ aka na ntị na ego ha ga-efu ma ọ bụrụ na akwụsị asọmpi nke afọ 2020. Nke a na-abịa dịka ọtụtụ ndị na-agba bọọlụ na-akatọ atụmatụ ịmalite bọọlụ ọzọ n'ọnwa Juun. Ndị EPL gwara ndị na-agbara ha bọọlụ na enwere ike ịkagbu nkwekọrịta ha kpamkpam ma ọ bụrụ na akagbuo bọọlụ n'afọ a. Ọzọ, otu egwu bọọlụ Chelsea ekwuola na ha chọrọ ire Temio Bakayoko. Bakayoko bụ onye aka ọrụ ya bụ inye goolu ka e kwuru na ọ ghọla Chelsea ahịa. Nke a mere ka Chelsea gbazinye ya ndị otu egwu bọọlụ Monaco, bụkwa ebe ọ nọ na-akụ bọọlụ tupu ọrịa coronavirus eme ka akwụsị asọmpi dị iche iche n'ụwa niile. Chelsea zụrụ Bakayoko ego dị nde £40, nke pụtara na ọ ga-akụ ha ahịa ma ọ bụrụ na ha eresi ya PSG n'ọnụ ego ha na-ekwe ya. Otu onye ụkọchukwu nwụrụ site n'ọrịa coronavirus ka ndị ezinụlọ ya kwuru na ọ gara njem ala mmụọ. Akụkọ a ka Ikechukwu ga-ewetara unu n'uju ya. Otu ụkọchukwu zọrọ ọkwa ọchịchị na mba Cameroon n'afọ 2018 bụ Franklin Ndiafọ anwụọla, mana ezinụlọ ya na-ekwu na ọ gara ezumike n'ala mmụọ. Ndiafọ bụ onye isi Kingship International Church dị n'obodo Douala na ndị ọzọ chịrị ọchịchị na ntuli aka 2018 na mba ahụ. Mgbe ikpeazụ a hụrụ Ndiafọ n'ọhịa bụ ebe ọ gara kee ndị mmadụ akụrụngwa iji kwụọ aka ma gbochie mfesa ọrịa COVID-19. Akụkọ kwuru na ndị ọrụ ahụike zipụrụ dọkịta Goela Nanga si ụlọ ọgwụ dị na mpaghara Bonasame nke nyochara ahụ ụlọ ụkọchukwu ahụ. Nanga gwara ndị nta akụkọ na ya bụ nwa amadi anwụọla mana enyochaghị ahụ mara ihe gburu ya, mana a na-eche na ọ bụ COVID-19 gburu ya bụ nwa amadi. Mana ezinụlọ nwoke ahụ gbachiri ụzọ be ha jụ si na ha agaghị eli ya. Ndị ụlọ ụka ya bịakwara gbaa ya gburugburu ma malite ikpe ekpere na ịbụ abụ. Kemgbe elekere 11 akpọpụtara ọnwụ nwoke ahụ, ọ bụ ebe elekere 7 nke mgbede ka ndị uwe ojii ji gbaka ụzọ banye na be ya. Ha ji ike mee ka elie ozu nwoke ahụ ma nwụchie nne ya na ndị ezinụlọ ha, ndị gbochiri ha ịbanye iji kpọrọ ya bụ nwoke ka elie. N'otu aka ahụ, onye isi ala mba Tanzania bụ John Magufuli ekwuola na ekpere ya ha na-ekpe maka ya bụ ọrịa coronavirus na-eri iri. O kwuru na ọnụọgụgụ ndị butere ya bụ ọrịa coronavirus n'obodo ha na-agbada dịka ha na-ekpesi ekpere ike. O kwukwara na agaghị enwe mgbachọ obodo n'ala ha n'ihi na ụjọ ọrịa coronavirus na-eme ha abelatawala. O kwukwara na a ga-achọ ụzọ a ga-eji mee ka ya bụ ọrịa hapụ ị na-efesa ndị obodo ha, maka na ya bụ ọrịa bụ ọrịa zuru ụwa niile. Ihe ọzọ pụtara na mgbasa ozi a gụnyere a ga-agbape ụlọ akwụkwọ nke mahadum n'oge na-adịghị anya. Agaghị enwe iwu pụrụ iche maka ndị nwụrụ site na ya bụ ọrịa coronavirus. Nwa ya nwoke butere ya bụ ọrịa coronavirus ma gbakee site n'ịnọrọ onwe ya nakwa iji oroma nkịrịsị agwọ onwe ya. Ụfọdụ mba ha bụ ndị agbachiri oke ala ha na a ga-emepeta ya obere obere iji belata ya bụ agụụ n'obodo. Aha m bụ Maazị Edom Ikechukwu. Ụmụafọ ala anyị dị 39 esi mba Ghana kpọlata na steeti Lagos ebidola nnyocha nke mkpụrụ ụbọchị 14. Ndị esi lọta na mmadụ 12 ndị ọzọ si mba Afrịka dị iche iche ka a kpọgarala n'otu ebe na Badagry nke dị na steeti ahụ, bụ ndị bidorola nnyocha mkpụrụ ụbọchị 14, bụkwa nke ndị otu
Nigeria Center for Disease Control na-ahazi. Ndị otu Nigerians in Diaspora Commission kwupụtara nke a n'ụbọchị Sọnde site n'igwe nzirịta ozi ọlọrọ ọhụrụ ha bụ Twitter. Ha kwuru na gọọmenti Lagos were ọrụ ịkwụ ụgwọ eji enyocha ha bụkwa nke gụnyere ebe ha ga-anọ nakwa nri ha ga-eri. Mmadụ 39 bụ ndị si Ghana lọta, bụ ndị eji ụgbọala Luxury 2 kwọlata. Ha lọtara ka o ji ọkara gafee elekere 3 nke ụtụtụ site na mba Ghana na mba Afrịka ndị ọzọ. Ha ebidokwala nyocha mkpụrụ ụbọchị 14. Ihe niile banyere ego eji eme ha nyocha ka gọọmenti steeti Lagos kwurụla ka ndị NICOM kwuru. N'aka nke ọzọ, onye kọmishọna na-ahụ maka ahụike na steeti ahụ bụ Ọkammụta Aki Abayomi ekwuola na mmadụ 3 si mba Dubai lọta na nso nso a nwere ọrịa coronavirus. Akpọgala ha n'ebe a na-enyocha ha ahụ. N'aka nke ọzọkwa, aka na-achị steeti Lagos wụ Babajide Sanwo-Olu ekwuola na ndị gọọmenti dunyere ga-aga njem nleta n'ụlọ ụka na mosque nakwa ụlọ ọrụ dị iche iche iji mara ka ha si dị njikere maka imepe ọrụ n'uju. Sanwo-Olu kwupụtara nke a n'ozi ọ gbasara n'ụbọchị Sọnde dịka ya na ndị otu ndị na-ahụ maka nchekwa nwere ọgbakọ. O kwukwara na dịka ihe banyere akụnụba si bụ ibu na steeti ahụ nakwa ọtụtụ ụlọ ahịa ndị e nwere, gọọmenti agaghị eme ka ụlọ ahịa ndị a niile nakwa mmadụ niile nọrọ na mmachi ebi ebi. O kwuru na n'ime mkpụrụ ụbọchị ole na-abịanụ, ndị Lagos State Safety Commission na Lagos State Environmental Protection Agency ga-ebido nyochawa njikere ndị mmadụ, ọkachasị ndị nke a metụtara. Sanwo-Olu kwuru sị, n'ebe anyị nọ, anyị anaghị ekwu ka emepe n'uju echi maọbụ n'oge ọbụla. Enweela usoro a na-agbaso maka imepegharị. Ọ rọrọ ụlọ ahịa niile, ụlọ ụka niile na ndị niile bi na steeti Lagos ka ha na-eme ka ha si eme dịka gọọmenti na-atụ alo ha ga-esi mepee ihe niile n'uju ya. O kwukwara na mmadụ 10 na-arụrụ gọọmenti ọrụ bụ ndị butere ọrịa coronavirus agbakeela ma laghachikwa n'ọrụ ha. Onye kọmishọna ndị uwe ojii na steeti Abia ekwuola na ọ bụ eziokwu na e nwere ọgbaghara dapụtara n'otu ụlọ mkpọrọ dị na steeti ahụ. Akụkọ a ka Ikechukwu Edom ga-ewetara unu n'uju ya. Janet Agbade bụ kọmishọna iwu ojii nke Abia steeti kwuru na ọ bụ eziokwu na a nụrụ ụda egbe n'ụlọ mkpọrọ dị n'Aba, kama na ọ bụ egbe ndị eji ngwa ọgụ eweta udo n'ụlọ mkpọrọ ahụ gbarili elu iji tinye ndị na-eme ọgbaghara ụjọ n'ahụ bụ mgbe ha nụrụ ya bụ ụda egbe. O kwuru sị na ọgbaghara dapụtara mgbe ndị nọ na nga ghọtaghịrị otu esi wepụta ụfọdụ n'ime ha ndị nọ n'ụlọ mkpọrọ ma hapụkwa ha onwe ha ka ha nọrọ na ya bụ ụlọ mkpọrọ. O kwuru na ụfọdụ ndị merụrụ obere ahụ ka ha na-achọ iwufe ma gbalahị ha n'ụlọ mkpọrọ, mana a na-elekọta ha anya ugbu a. Mgbe a jụrụ ajụjụ si kedu ndị atụhapụrụ, Agbade kwuru na atụhapụrụ ụfọdụ ndị onye isi ala Muhammadu Buhari nyere iwu ka atụhapụ iji belata ndị mmadụ nọ n'ụlọ mkpọrọ maka ya bụ ọrịa coronavirus. Ndị ha tụhapụrụ bụ ndị na-akpaghị mkpụkpa na-eme ka ọbara na-agbọ mmiri ọkụ. Ọtụtụ ndị mmadụ ekwuola maka ndị nọ n'ụlọ mkpọrọ ka esi elekọta ha anya maka mfesa ya bụ ọrịa coronavirus. Ajụọla ma ha na-adosakwa iwu social distancing iji belata ọrịa coronavirus. Ndị nọ n'ụlọ mkpọrọ bụ ndị ekwesịrị ileta anya ọfụma. Ndị nlekọta ha kwesịkwara ịkpachara onwe ha anya ka ha si abịa ha nso, n'ihi na ọhawa ka na-apụ n'ezi bụkwa ndị nwere ike ibute ya bụ ọrịa bụ efesa ndị nọ n'ụlọ mkpọrọ. Ọrịa coronavirus emeela ka ọtụtụ ihe na ndụ mmadụ gbanwee, tụmadị n'obodo anyị bụ Naịjirịa. Ọ bụ aka ọrụ mụ na gị idosa aka anyị ọcha ebe anyị na-ebi ọcha nakwa mekwa ihe niile ọchịchị etiti tinyere n'iwu ka anyị mee. Aha m bụ Edom Ikechukwu. Ndị nchịkọta nke Mahadum Ekiti State University nke dị na Ado Ekiti ekwuola na ọ bụ ihe ọjọọ mahadum ọbụla maọbụ ụlọ akwụkwọ ọbụla gọọmenti inwe imepe n'oge a. Ndị nlekọta agọrọ agụgọ na ha ekwubeghị ụbọchị ụmụ akwụkwọ nke mahadum ahụ ga-ebido bụ nke emechiri n'ihi nsogbu nke ọrịa coronavirus. Mahadum a gwara ọhaneze ka ha gbanarị akụkọ ụgha dị otu a. Ha kwuru na ha agaghị agbaso ụkpụrụ ọbụla ga-eme ka ndụ ụmụ akwụkwọ nọrọ n'ọghọm, ọbụla dị maka ibute ọrịa coronavirus. Ụlọ akwụkwọ a kwuru na ha agaghị agbanarị ụkpụrụ nke ọchịchị etiti na nke gọọmenti dị iche iche bụ nke kwuru ka ụlọ akwụkwọ niile nọ n'ala anyị mechie iji belata
mfesa nke ọrịa coronavirus. N'ozi nke ha wepụtara na Ado Ekiti n'ụbọchị Sọnde, onye Vice Chancellor nke mahadum abụ Ọkammụta Edi Olanipekun mere ka o doo anya na mahadum ahụ ekwubeghị ụbọchị ụmụ akwụkwọ ga-ebido n'ihi ka nsogbu ọrịa coronavirus si dị. Ozi ha wepụtara kwuru sị, uche ndị na-ahụ maka mahadum Ekiti State University agbatala n'ozi na-efesa n'igwe nzirịta ozi ọlọrọ ọhụrụ dị iche iche na ụbọchị ụmụ akwụkwọ mahadum ha ga-ebido akwụkwọ bụ n'abalị 9 nke ọnwa Juun. Aka ndị nlekọta mahadum a adịghị na nke a, ya bụ akụkọ abụghị eziokwu. Ọha na eze, ọkachasị ndị nne na nna, ndị nlekọta na ụmụ akwụkwọ ka a gbara ka ha gbanarị akụkọ ụgha dị otu a, bụkwa nke na-efegharị ebe niile, ma kwuo na ya bụ akụkọ abụghị eziokwu. Ụwa niile na-agba mbọ ịchụ coronavirus ọsọ ụkwụ eru ala. Nke a mere na isi ụmụ akwụkwọ laghachi azụ na mahadum ugbu a bụ itinye ndụ ha na nsogbu, bụkwa nke ọrịa coronavirus na-ebute. Ndị nlekọta nke mahadum a ga-enye ozi ziri ezi mgbe ụmụ akwụkwọ ga-ebido, mgbe ọbụla etinyechara ihe niile ka o kwesịrị ịdị. Ọzọ, ọha na eze egekpala ntị n'ozi na-abụghị eziokwu dị otu a. Ozi agbakwunyere na onye isi oche nke Governing Council nke mahadum ahụ bụ Ọkammụta Bamitele Omole etoola ikikere nyere ọtụtụ kọọsụ na mahadum ahụ site n'aka ndị National Universities Commission (NUC). Omole kwuru nke a n'ọgbakọ ndị otu a nwere n'ụbọchị Fraịde. O kwuru na inye kọọsụ ndị dịka Law, Engineering na ndị ọzọ ikikere ga-enye aka iwelite ọkwa mahadum ahụ. Ndị Governing Council a kelere mahadum ahụ maka inye aka n'agha a na-alụso coronavirus site n'ibunye gọọmenti na ndị bi na steeti ahụ ọtụtụ ihe ndị eji enyere ndụ aka n'oge a ọrịa coronavirus na-akpa ike. Igbo ndị ọma, ugbu a anyị ga-aga obere ezumike. Agakwala ebe ọbụla, anyị na-abịachi.